Abia ekumeku ike Alusi egwu Anam worldwide. Aini I know when I broke him, but every dog Jedo Hyper Brazaika Napalaga Denko. Oh, yeah, I've been no more about I move, I've been on. I know when I broke him, but I'm going Jedung ai ba zoi ka na balaga denko o nya ka wa beno mo imba oi mo wa beno na bindi abale muna wanno sa igi na na egwe bwen cha bu ogbonu no Nebo igi na makando igi na egwe ko mo galimbo mama ro isia I know igi na makanda igi na ya gambo Iba gwale wanno sa igi na egwe ona wona cha cha chuvantego Ndebani ho marizu na bo manyembezeto Abunda wanda saya bugonlos Abulosina wanda saya bugolo nyela Abale muna utoma boya boy obelo Aboy obelo wamudara aboy obelo aboy obelo Aboy and one more that I can look at you believe. Cristano and one more daughter. Aboy overloom, molo. Or one overloom, molo. Or was it overloom, molo? Cristano and one more daughter. Aboy overloom. And my boy overloom. Cristano on None ye big mo, none ye big one I can't love ya. A boy and one that I can near money, I was a boy and one more daughter can near Molo, but I will say one log. Cause daughter one more daughter overload. Overload molo, can never let say more. You don't want one more of women. Oh, one more of women. A boy and one more of women. Now one more daughter, a boy be a tava wiggle noge, a boy about to antego noge. A boy and one more a jail would on their time, will low and back way. Look where they go Ethiopia, ever the Latavantego. Look where they go Ethiopia, ever the wiggle. Boy, overload, when no one had any beer, when you want more lay and one. A boy, overload, when no one had any beer, when you want more tally and one. Papa, Chine, do Nania, Papa, Chine, do Nadalum. Chedua boy, overload, molo. Chedu, my boy, or one overload, molo. Starboy, Chedu,
Starboy Echiedu nwanne papa abịago Starboy Echiedu nwanne papa abịago ibe gị abọghị obere ogwelu wee gbala na-elụsịa ibia Kriston obere ogwelu wee gbala na-ebịa lụsịa ibia lalọdụ na delta abọghị kama ka ezọla bụ gị ijere nwanyị ọmalịcha abọghị na n'ụkwụ nnukwu egwu ọmalịcha abọghị ọ na-anụzikwa nnukwu egwu abọghị obere ogwelu ọmụ alụsi egwu Anam ịma na ọmụ alụsi welihe nwanne papa echeke ijele ka na akwụkwọ n'ọrụ abọghị obere nwa mụdọra ọkwa obelo ọkewa obere nwa mụdọra obelo ọkewa abọghị nwa mụdọra obu nwa ka nwa n'eli abọghị nwa mụdọra obu nwa ka nwa n'eli ụnụ ọmana nwa mụdọra na-abatala m mba n'ịbanye nwa mụdọra ka na-abatala ego m mba abọghị nwa mụdọra ka na-abatara ebele ego m mba ọ na-aba ibe ọ na-ekwu na nwanne papa ya enwerela akụ ije ọ na-aba na nwanne papa ya enwerela akụ ije obele ogwelu ọ bụrụ moto ibutela ya obele ogwelu ọ bụrụ moto ibu n'egwu obele ogwelu ọ bụrụ ma echi na-ebute obele ogwelu ọkwa na-arụmugo nwanne ọkwa na-arụmugo n'ego ọkwa na-arụmugo n'ego abọghị obelo ọbụ egogo ịgba mụ na mgbadike Obiora obere ọnọdụ odogwu ebe odogwu eme igwe ime Obiora nwa onye eme igwe ime ka nla oteli obele ime Obiora nwa onye eme igwe ime na mma akọlịghị ọbala akịgo obi dike kwa gị na mụbọn na-eme nwanne n'ụlọ mụbọn ọba bebe echi ndị na-emete mma n'ụlọ obi dike nwa onye eme igwe ime abịago Kenya bịa tawe ego Obiora ebe nwa onye eme igwe ime abịago Kenya bịa tawe ego Messi ojuru ya bụ ọjeja akata Obiora ebe a na-agba ego obi ebe dike ebe a na-agba ego odogwu na Jakarta dike gedo ndị obi nwanne m odogwu na Jakarta ka m na-oteli obele ibe Obiora ebe onye ebe igwe ime ebe a na-agba ya hụ ebe a na-agba ego nwanne ọbaba chụ ike ọba na-aba m ọnụ mana ụgwọ ya na-agba koto ịbụla ọba sawaiti ọmọba welibe ịbụla ọba sawaiti ọmọba akpatala ego igwe sawaiti ọnkwụ ọrịago odogwu welibe sawaiti ọnkwụ ọrịago ka nne akọrọ enwe abịala akọ ọrịago ojeri ike primala ọrịago ojeri ike anụgo nwanyị adị n'ibia sawaiti nwa bụ nwanne ọnkwụ ọrịago anụgo nwanyị adị n'ibia nwunye nwe mụọlụ ya nwa ọ bụrụ nwa nwoke nwa bụ nwanne ọnkwụ ọrịago agbataghị akwa bịa lụsịa ihe nwa bụ nwanne ọnkwụ ọrịago alụgo nọ n'ibia ọgala unenu ọba sawaiti ọgala unenu ka ọ bụ ọba sawaiti ọkwa ọgala unenu ka ọ bụ odogwu ego moto wee bunye nwunye ya ọba sawaiti egogo moto bunye nwunye ya odogwu na Jakarta sawaiti nke ọba nwa bụ nwanne ọrịago ebogo ka o si adị n'ime egwu nwa bụ nwanne ọrịago sawaiti ibe ebe nne unu ka nna akwụrụ ọbala bụ
money more, I can respect. Loma get everything, oh, I get money, get out of here. Loma get everything, oh, respect the money, oh, I get money, get out of here. Money, I never get it. Respect the marriage, young, Moji Loya, you go to the time. Respect the money, one of them want to go, baby. Respect the one and one of them, landlord, or mobile, triple landlord, corner, some never. Okay, moto, go with Mambale, Udoguna, Lanka. What's a lover of Patel, respect the man, oh no, Malia, respect the money, one more, Alusi with you. Respect the money, no more, Alusi Patale. Ego, Oigo. What do I want more? I can't about respect the man, oh, no, Arabian. Took work again, one, never. King of voice, I got you all there. I got you one of them. I got you all there. I got you one of them. King of voice, I got you all there. King of voice, I got you all there. They will cooking money when I'm bound on my bank. You go to buy one of them cooking money, one of my land. One ballad, where go you? One ballad and low if you're cooking. Cooking, big one of them cooking money. One neighbor, echeke, now we're going to and my cooking. Dubai, I can't lose Jabili. Dubai, I go to Jabili. Cooking money. I can't be a baby. Okalabia, kebu atuengo igwe. Emesin okalabia, koki na bananka ntuo omoba. Wadi okosabe, azubika, wana beke, igbo omwegulu. Ondebo kosabe, igbo wa mama. Aika mama, mama. Ende kokuya, okwanya moloma igbo dogu. To become one never come Igbo 1 to 2. One Anamonega. Anamonega dosia. Anamonega. Udosia one. Anamonega wale chidosia nega. Anamonega. Onomale chidosia nega. Mawalilo. Chidosia nega. Udogwe chego indi anatan. Udogwe chego indi bulego. Nigga, I'm Alusi Egwu Anam. Nigga, I'm Alusi Egwu Anam. Camera go yile. What do you go see? One never Egwu Abia Alusi. Chedu big abana, chedu big one Roma. Chedu big one no Roma. Chedu one of them. What the Tawanki young Atumi Konkana. Danelu for Zama. Danelu for Zama. One never radical quick. Danelu for the mic. I'm a lampo. Atumi Konkana. One never Kuangu. Okada money. What the Tawanki young Obola Jongwa. Danelu for Zama. One never now. Udawa Joseph, I come on to that. Why Joseph one way? Why Joseph on one level? When a man Joseph would have come along, Bobo Joseph would have come on Calabia. Bobo Joseph would have come along. Aku Joseph, Aku white over.
nwanna ndaba mmegbu kosi jalobia Ethiopia kona lubili Emalo Mike Mese Mike wale Emalo Mike Mese Mike wale me Wane buko wanja wale me Mike Mese nagwa sijimo Mike Mese Mike wale Mese okawa wale agedode Obanje buko Obanja wale me Obanje buko obanja Ive no No say we go chino say big Titus from Olomba No say big one Titus Udo Chino say big Dubai Kona Lubili Arab Emirates Chino say big Kana Jagema Chino say big Kana Jagema Oji 100 ya mogo Onomale Chino say big Iyoro lamba nyamonlia Ayolo mwaibo no Chebele bu Chino say big Agwale mwaibo no Chebele bu Chino say big Agwale mwaibo no Kebiki pata ko kalense Chino say big Odogu na Dubai Kama kebiki Eva wande mrembo Adike eva wande mrembo Rembo mane Ogwa eva wande mrembo Rembo mane Ogwa eva wande mrembo Kama ko yile Ichinsi ego yile Madiko ile Mangwebe ego mbunama Utomo ile mangwebe ego wene mbunama Utomo ile mangwebe ego mbunama Kamba kodogu Eze mmo doctor Dokito Eze mmo doctor Audio kosi ade Wane papa na wego Aje kwa nekene Doctor eze mmo Odogu na viatina Pepela Nalu wanem Iloma keje bitego pepela Eze mmo Pepela Eze mmo Imo State Kosi ebia Eze mmo bigi Eze mmo Utomo bigi awa Eze mmo Obodo adigegu Ijele mmanwụ mmelema abịa ihe nwanne baba echeke abụghị Rafaelu Kolombo nwanne mụdọrọ amụlịa Itoma abụghị Kolombo Mgbadike abụghị Kolombo nwanne ụnọmana abụghị Kolombo Mgbadike abụghị nwanne m Kolombo Itoma abụghị nwanne m Kolombo Madike boy, Ivani Goma Colombo, Mudora Monlia, Aboy Colombo, Wazuru, Aboy Colombo, Utoma boy, Anabata Lego Mumba, Madike boy, Anaba Lego Mumba, Emalivona, Balego Mumba, Miaboranjo, Okanabang, Ive Bujelika boy, Ona Botu, one lawyer de Kachugu. One lawyer de Kajugu, one lemon yadica. One boy, one lemon yadica. Uganda, Kona Lubili, Utomo de Kajugu, one boy, Ugugi, Hacha. Oyadica, one more suru, Radigabu. Onamalanyadica, one more suru, Radingabu. Our Jamon Amba, Utomo Nandaka, one lemon. Tomo na de wale Sunday molia ateka Sunday wa mulo di omoba padike na nandi ateka Sunday Tomo na de wale nandi ateka chedu no mesi ona anusi wegu chedu no mesi ona anusi wegu chedu wana wale wana kwanduka ono male chedu no mesi chedu ane kwana kwanduka Chedu no mesi, wawa chedu ane
fe ana ekwenduka kema kesalo uderi kesalo wa chale wali meze eche molo ma wali meze eche amota go nwarile na salo wadu wala masalo asalo wala erike o ude merike wali meze eche mota le ma uderi ke wa chale ibe me kwenle no kama ka cho face omo boy kama ka cho face udogwa boy aboy cho face Alusi egwu agwale malala igbago wala malala obora wala molo ma obora wala amongo malala wana chole alala e malia obora wala anamuta nwari linne obora wala anamukwane nwari linne agwale bodogo tobolenki ofobi idanda toboleke ofobi nwanne me toboleke ofobi nwanne odika paso e ka faso o malia paso odogu e ka kosi bi paso egwu na-eli o paso nwanne egwu na-eli egwu kwa paso nwanne landlord ko bu abu paso omoban one day right Amechi ebe go mpulama the right oro mahlian madike di right one day egu dogu bala ko wa the right one day egu dogu walo ko wa the right one day egu dogu bala ko wa the right one day egu kama kanande uduwego nande ako nwachi weze chimweze manugo namolia domesi odogu oji 100 de amogo domesi odogu nwachi weze manugo wanna papa na kuegu ya aku mundike omaba evolontawa mojo ntawa mojo wanna mekanakum odumodu ogwantawa mojo ntawa mojo wanna mekanakum odumodu ogwantawa moja odogwu agbaga na Alusi uno nwanne buso Alusi go ibi ebiri nwanne buso Alusi go nwanne ibi egbogoli tudengasi wala method e mala tudengasi wala method ono mala tudengasi odinfanya lo tude odogwu na India odogwu ejego ndị anata chudi ongesi Alusi go ibi ego nwanne onye kele nwanne m chudi odogwu esigo ndị anata ahụ nwagolu moto kwụnya n'ibi chudi onye azacho azagị na-akwụ ụgwọ chudi ọ bụ na eche eza ikpo chudi ngesi ka ọ gbalọbịa chudi ongesi na-akwụ ụgwọ ndị ọ bụrụ sị na ịchọ aja igbo chudi ngesi ka ọ gbalọbịa chudi ongesi na agwọ ụgwọ deidei chudi ngesi nwanne m chudi ọ dị mfe anyalụ na India ka ezi maka ọ bụ alimekọmba utomọgbakọ nwanne m eke ọ bụ alimekọmba ọ bụ eche nye amụlịa onye mụchu usokwu nwanne m ọbakọ onye mụchu usokwu nwanne m ọbakọ eke ọgba odumodu ọbọdịma ọba na-eche ole oruru mmeleba na-atụ ọbọdịma ọba na-eche ole orimili unu na-anụ ntụkọ egwu ụdọ ọgala italo unu mala oji mada ụdọ ọgala ọgwa italo ọbọdịwa oji mada italo nwanne m amụọba landlord na nada italo nwanne m onye mmụọba ọgwa landlord na nada madike ụdọ ọgala italo ọ dị oke osi adị nwanne m young money, what are young money?
malia mweze mulia yogu money one never right alright nkewe mweze onomale yogu money ide owa yogu money one never right echeke bego mbunama one never right echeke bego mbunama yogu money one leminde kema ke boy kolombo kema ke di abulonye olo wamoloba nwanne m abụlụ ịmalịa abụlụ ewelụ ọ na-ebe agha nwanne na-aga ogwugwu jebili abụlụ mgbadike maọbụ ka nwanne ya lị abụlụ ozu abụlụ nwanne m ndị dike eji ebirela agwala m abụlụ ndị dike eji ebie n'ụwa ọgbọge nwere nna ma ọgbọge ewe ezi nne ọgbọge nwere nna ma ọgbọge ewere nna abụlụ onye aza achọ abụlụ udumodu onye aza achọ ọgwa abụlụ udogwo onye mmọgwụ ndị kpoko osi adị abụlụ onye ahụrụ nwanne ya agụwa wee janara ogwu ngwala abụlụ mmiri ka eji ebie n'ụwa ibe ngwala abụlụ onye mmọgwụ mmiri ka eji ebie n'ụwa ma Kenya ka ọ natalụ jebili ebe ọ na-ata uwe oke ọ bụ onye aza achọ abụlụ ụgbọ nwanne papa n'ebe abụlụ onye walụ kemgbe ka sụwaisi ọmara sụwaisi nwanze dị igwe ụnụ mara okwu ego nwanze dị igwe ụnụ mụrụ okwu ego nze dị igwe odebo ndị amụlịa nwanne otu dọ mmanwụ na-ebe mkpu n'ama nwanne otu dọ echeke na-ebe mkpu anya n'ama nwanne otu dọ sụwaisi alụsi egwu a na-amụ echeke agụghị kemgbe ka azụ ụka udo azụka ọkwụwe ga-azụ ụka ịmala azụ ụka ọgwa ọkwụwe ga-azụ ụka nwe egwu dike ọkwụwe ga-azụ ụka mmịata na mụ ndị aka osi ejala ọbịa landlọdụ na-ada ụda ọkwụwe ga-azụ ụka landlọdụ na-ada ụda oke moto ka o bụ ama mgbalụ ebilie na bụ nna ndị chiba ebilie na ọgwa nna ndị chiba nwa m dọrọ agwa Nnamdị oke mmanwụ ebele Nnamdị nwanne baba ọmụ alụsi iwu right money nwanne m konja ụnụ mara ikeji ka nwara afọlụ konja mana na-agbatala egwu konja mana na-agbatala ego mba right money nwanne m onye amị right money na-agbalị ego mba awe konja iwe ele unu konja money nwanne m right money keji ka nwara afọlụ amị ka ọ na-alụ nya konja kalụsi ahụ ụfọ na-adọnụ ebe anya okeju ịmalị mmanwụ ọfọ na-adọnụ ebe anya okeju ọbọlị unu bụrụ ọfọ na-adọnụ ọfọ nwanụ na-adọnụ ụwa na-atụwara egwu ike chụọ nwanne meke aka ekpuchi ọnwa na mụ ike chụọ nwanne meke ego mgbe ụnụ malịa ike chụọ nwanne meke ego ikechu nwanne meke mgbe ha ikechu nwanne aka ekpuchi ọnwa na kewaghị Sunday nwanne big isi Chedu Sunday nwanne m nwanne atụrụ egwu Chedu Sunday ọwa big isi Chedu nwanne m Chedu Sunday mmanwụ agwọ aga ilo Chedu Sunday echaka egwu ego ọnụ ya Chedu Sunday kiribe ya emele egwu big isi okorimiri ha eto nnụ Chedu Sunday Chedu nwanne m igwe